Igbo mmanụ, Igbo rienụ, Igbo ṅụanụ, Igbo kachanụ. Ndị Igbo be anyị si na ọfịa ọbụla na-asọ nkata na-epu n'elu, na okwu ọbụla a na-asa anya na ọ naghị ebi. Unu n'anya ife na-eme na ndịda anyị, unu afụ na obodo anyị na-agba hara. Oke n'ọsọ n'ama ngwere n'ụlọ, ala adịrọ mma bụ uru ndị nze. O nwere ndị si kata ma ọ ga-adọrọ ite na-adọrọ n'afọ. Ọ mmadụ ka a na-aya n'ala Igbo anyị, ọ ndị Igbo ka a na-aya. Ọ gịnị na-eme? Gọọmenti etiti ekwugo na ọ chọrọ ịhapụ Nnamdi Kanu on the 15th of December 2023. Two governors and senators na ndị ndu obodo gbakọọ aka ọnụ si katama a ga-ahapụ Nnamdi Kanu, si kama ya si kpọga ya na Kuje prison. Ya bụ ife dị egwu. Ala adịrọ mma bụ uru ndị nze. A na-enye akụkọ na nọ maka ntuli aka elu a ga-eme na Anambra steeti. Ngwa think of this. Ọ ga-ekwu nọ maka ahapụ Nnamdi Kanu, Peter Obi ama nwe mmeri. Ọkwa Nnamdi Kanu anọghịgo na DSS study. Peter Obi ewinigo ya bụ election. Ka anyị were akọ na uche na ife na-eme n'obodo anyị, na ndị a na-anapụ ndụ fa n'ike, na ndị a na-egbusi, na ndị a na-atọrọ. Ọ bụ sọ Nnamdi Kanu ga-ekwu okwu ọ bịa na mmezu. Ife na-agwa gị, ịchọ ikwere, ịchọ ịhapụ. N'obodo dị iche iche ka ha nọ n'ife anya mmiri, anyị na-ekwu na anyị nwere ndị ndu obodo. Oge elugo oge ndị eze niile, ndị igwe niile ji akwụdo n'ukwu ha kwuo okwu ife na-eme n'ala Igbo. Obodo dị iche iche nọ n'anya mmiri. N'oge gara aga n'ala agụrụzi Igbo ka ndị mwakpo wakporo ndị ọrụ nchekwa, gbawusi ụfọdụ nọ n'ife nsogbu. Abalị ole gara aga n'ala Ọkịja, ndị ọrụ nchekwa obodo ka ndị mwakpo gwakpuru ukwa ụfọdụ. Taata mụ na gị na n'ife ndị ọba niile nọ ya anya mmiri. Ụdị ka ala Igbo ji esi wee dị ebube. N'anya ala Igbo niile na ọ na-agba hara. Instead of a development ịbịa n'ala Igbo, ọ na-apụsị apụ. Most especially in Anambra State na Asaba, ka Asaba na-edevelop. Ife kwesịrị ịbịa na be anyị a na-apụ apụ. Ife obodo ji wee dị ebube ahapụkwa obodo. Ọ ka mma ka anyị were ife wee juo ewu ojii. Ọ ka mma ndị Igbo ka anyị kwọ mmiri a oge ọ dị n'ogbe ọkpa. Maka ya bụ ife ka m si afụ ya n'anya nke mmụọ. Anwa Nnamdi Kanu ewee si ebe a wee jewe ive. Ndị nwa na-asị na ọ gbasa akwụkwọ gị o, ma mụ nwa na-asị na ọ gbasara m o, anyị niile ga-anọ na mkpọkụrụ ya. Jee deelu m ife n'aja kpọrọ nkụ. Ọ ka mma ka anyị kwuo eziokwu a ka onye ọbụla mata ebe a na-eje. Hapụrụ nwa amadi a ka ọ nara n'ikpe amara ya. Federal gọọmenti ekwugo ya bụ ife. Mana ndị be anyị bụ ndị Igbo
si n'ajọ ọnọdụ Nnamdi Kanu were eme politiks. Ekwusikwa m, ọ mara asụ sụọ n'ikwe, mana ịma ha asụ sụọ n'ana, mana atụọ ilu nkịrịnka nkata onye tara arụ amarugo. Igbo, ọgwụkwọ nke ọha n'unu, aka mbụ onye nke unu, Maazi-UC. Ife anyị bịa bụ ka anyị mee gịnị? Ka anyị dozie ana Igbo, ka o wee dị ebube, ka o wee kwuru keresu, ka o wee gaziere mụ na gị na-abụ. Ndewonu ụmụnne m.